Chilazawa kwa bakaza macho. Chilazawa kwa bakaza. Alashi yalekwa. Owa na Thailand. Ebe sukwe na kwa. Alashi ebe senakwa. Nye yaleko. Nakama poten nege. Ekuda boka uma akolo kena yasya. Olisaka. Ngwewe mami wata. Mesisi jela rola. Odi usofe anyadwe so. Lama alashi yalekwa. Oya derege mpa. Omuna nega kwagi operation ovola mbusha. Chilazawa kwa bakaza. Alashi selani yewo. Alashi bala obwani. Oluni baso. Chineke wecho kosege. Neti gwabu. Onye solari ya toka. Ane meche we meche. Onye mushaba mmanoka. Onye mushaba mmanoka. Onye oli. Onye mosuzisi. Ahwadere mu moto. Osu wemoge na fono. Sinanya yebu onye manuke. Onye kumo. Amala wabala bosi. Sinanya yebu mo. Iwe ni usimu trigome. Magrosi yebu musi. Na kwanu ko ya bogi makana mana obongoro. Obulo nye modogwu ya bomo. Onye chukwu na-azazo mmadụ na-eburu ya. Onye chukwu na-egbu egbu mmadụ na-azụrụ ya ọwa. Chukwu gosiri m onye mụsi aba mma. Onye mụsi aba mma n'ọka. Onye sọka gwọbụ ihe moto ya nwetara ike ego. Ya nyere afọ miliọnụ oge iji alụ egwu. Ọ bụrụ na emesịala ihe egwu ya wee jee n'ọga anyị. Ọga anyị laiki anya ka ogolo moto obi enyi. Ọ bụ ị na-atọ ya bụza ihe ị ga-eme. Ịchọwa ndụ onye amanuke ikwu okwu. Agbasi na-aba mma jee gwere ọgwụ jee kewa arụsị. Ekesịrị m voice amara m ihe na-akọ n'Chukwu. Ya gbasara gị na fonu ya ji tụwa amụsụ. Ya gwawanye m ọgwụ ya ji ewepụ society. Mgbe ọ bụ gburugburu aka m dị na mụ mara ya. Enwere m nna m na-eshọbala. Chukwu nye dị opportunity ịnanya n'iyi ebesi n'akwa. Onye bụ shaba mma n'ọka. Onye nyere ya elu. Alaji na-akwa ma mụ ya. Tata na-echi n'ime. Anyị ijela aba. Gwa m onye nji wee jechire ya. Ọgame. Wode. Wode. Ọgame. Ọgame. Tupu akwa ebunye m korona. Ana m onye na-esoso 330. Ọgame. Onye ukwu na Thailand ebesiri akwa. Mama ga-adawa akụnụbi aka dị n'ebe ugbo. Ebesiri akwa n'oge ya onye mụrụ. Onye na ndị ga-agwa gị ọ bụrụ eso ọbụla amụsụ. Ụnụ gbasa mama ụnụ n'ụmụ ịkpọta ihe dị mma. Ihe gbasiri ihe n'ụwa ebesiri akwa. Eze nwanyị kpali mbọ mana ọ karọsi nka. Otu ọ bụla dị n'ọdị n'aka Chukwu. Ọ bụla ọnwụ sonye ka ọ nwụrụ n'ụwa na Chukwu amagolu. Ọ bụla ọnwụ sonye ka ọ nwụrụ n'ụwa na Chukwu amagolu. Mama Alaji
alaji ịnalụ ọnọdụ mma ebe ịnọ nọ na ndụ ịnalụ ọnọdụ mma na ịnalụ ọnọdụ mma onye ụwa May I look at you forever?
no wama. Whoever is here, no wama. Jẹ́bísí wo kìkànnà, onye mmụrụ mma. Wọ́n bá ìwọ̀n wọ̀nyí, ndị mmadụ ọzọ na mabụrụ ọzọ. N'ezienyo, ọ gọbala unu. Egwu ọmala ese ka ise. Onye kalụsị ahụrụ enye, o so na Chukwu. Wee mee mma na mma ya na. Jadi injinia, ini dada musuh. Wema nama yana, arizo buongirio, arizo chubu. Wadia nama muka, arizo buongirio. Meya ni bona ba meya. Alaji na kwa mama ya tata. Omo no kwa sama ya. Ye no munye. Oga kwata iwe de mma iwe kwa ko. Iwe kwa. Opo. Alaji ta la ne. Oya dele de mma. Ya bi orurubu. Ya ebi eso ye dalo. Oya dele de mma. Ona wa jale ko na bangwa. November 20th, 2022. This Sunday, I need to know what I'm going to do. I was a Monday, I'm going to go. Man, unfortunate, I need to go to Nabanga. Where Batasia Bango, I can't make your name. I'm going to my Bangwa, and I just mentioned. What is this here for you? What will you show me? May I do one up? May I down? May I down? Here I am. Go down, go you. Here I am. Mmeje n'ọsọ na-aga ma bụ egwu m ma lụọ. Mmeje kọkọ n'ọsọ na ma bụ egwu ma lụọ. Ịma na nkwụsị ego n'ego ụwa. Ịma na nwa m ya agwụọ. Nwa m ya agwụọ. Ọ bụkwara ọkụ. Agwụrụ m egwu a dịka ndị osu wee gwụwa. Iwu ọ na-akọwa na onye nwụrụ anwụ na-abịa ụwa na-emesi. N'ọbụrụ m na-ekwuo, ude mmụ na-ekwuo. Ude mmụ na-ekwuo.
alụsị na anata asịsị egwu oyi ihe niile na-eme n'ụwa racha bụ anawa ya bụ ego niile anyị na-achụ anawa ya bụ onye nụmụ anyị na-agbapụ anawa ya bụ moto nwanyị na-agbapụ anawa ya bụ Alaji bela ke mango, mama kambo sotutu alaji, mama kambo sotutu alaji, alaji damo, ebu zelaza, alaji damo, alaji, jidokeji, iweka kike mwa. Akomajidako, omo kwenye idrako, akomajidako awa. Onye bụ shaba mmanụ ọka
jide ka ụmụ ogbenye niile nke chọrọ nje jide ụmụ ogbenye bụla onye mụnye ego ego adịghị meyo ndị Igbo na-aba onye ọma ya anya ya nụkwapụrụ ude na-ede meyo ọbọ gị ka njelebe ya meyo ndị Igbo na-aba meyo Ikechukwu na ịma mee ọ bụ na ijiri ka si n'elu mụchi oke na mma kwụsị ịma na onye ya ma okolobịa n'oge nwe egwu meyo ọ bụ na gaasị adịrị onye mụchi oke ga mpa maka na onye ya ma okolobịa n'oge nwe onye egwu agadi mma jide akụ ụmụ ogbenye rie kejọlụ ụjọ jide ụmụ ogbenye bụla chụgozie nwa ngụ agbatịrịla bụ onye ọba n'ide mmiri anya na-achụ ama ọkwa ọmala tụle dịrị ha n'osi oji moto mmalị ma mmanwụ chụgozie onye ekpuchiri ụka anyị jere n'anya si na Novemba 28 bịa mọmọsụ Mọnde n'anya si ebili ego nwanne m so jee nwata mmadụ anyị ya so anyị jee ego ga-eme isi so wee jee omeka nna m gala so wee jee nwoke na nwoke bụ ịga na nwoke Sukata sọ̀rọ̀ n'anya sọ, ọ̀pọ̀ nwata tẹ nke iwe ọ̀nàga. Ọ̀pọ̀ nwata tẹ n'anya sọ nínú mọ́tò. Lẹ́yọ̀ jíjẹ́. Iwe na-agọrọ ebe ọ na-adị ka ike na-echukwu ebuka nwa nwakwọ ije nwa ọbara rụla Ewo